Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Osote onye isi ala anyị n'oge gara aga, Atiku Abubakar, akpọkuola ọchịchị etiti ka ha jiri ịdị uchu niile lụọ agha megide ọnọdụ enweghị nchekwa karịa naanị ịdị uchu n'ịnakọta ụtụ iji ekote ego. Ọchịchịrị pụrụ ịgba n'ala anyị gburugburu dịka otu jikọtara ndị ọkụ eletrik ala anyị na ije na mkpirisi bekee amalitela mfanye aka n'ụkwụ ọrụ ugbu a n'ihi ebubo akwụpụghị ha ụgwọ ọnwa opekata mpe ọhụrụ nakwa ihe ndị ọzọ ha gọpụtasịrị. Ọzọkwa, otu onye sinetọ n'ime steeti Enugu nke pati Labour, Kelvin Chukwu, agbapụla ugbu a banye pati APC. Amaala onye isi ala mba France n'oge gara aga ikpe Nicolas Sarkozy ịnọ n'ụlọ nga afọ 5 n'ihi nata ego nkwado ntụliaka elu n'ụzọ mpụ wuruwuru site n'aka Muammar Gaddafi, onye isi ala chịburu mba Libya n'ụzọ aka ike, bụ nkwado nyere ya mmeri n'ọkwa onye isi ala mba France afọ 2007. Ọ bụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.